ndị ọma nji eme ọnụ, ekene m unu wee na-anabata unu n'ihe ọmụmụ nke ụbọchị tata. Ọ bụ tata bụ izi na-afụ anyị na-asị gị nnọọ n'ebe a bụ bịa mụta Igbo, ebe anyị na-amụ ka esi asụ asụsụ Igbo, ka esi ede asụsụ Igbo, na ka esi agụ agụmagụ ọdịnala Igbo. N'ụbọchị tata anyị kwesịrị ka anyị kọwaa onye bụ onye Igbo tupu anyị agakwa n'ihe ndị ọzọ anyị nwere ịkụzi. Mana o nwere ajụjụ mmadụ jụrụ anyị, ịma na anyị kwuru na abịa na nkụzi ọbụla anyị nyechara, onwe ajụjụ ọbụla ị nwere ike ịjụ anyị na nkụzi ahụ ma ọ bụ ihe ọbụla gbasara Igbo, na ị ga-ajụ nwa anyị site n'izitere anyị ozi. Ya bụ nwanne anyị a wee zitere anyị ozi nke mere na anyị nyere m ya akara ekwentị, ọ kpọọ m ka o wee kọwara m ihe ọ na-ekwu ọfụma. Kedu ihe ajụjụ ya bụ? Ọ na-ajụ kedu ihe kpatara na nwaada bụ onye amụnyere n'ime ụka emere mmiri chukwu, ọ bụrụ na o nwere omenala emezuo n'isi ya, ma ọ bụ na o nwere ka esi emegbu onye emegbu ọnwụọ, nwaada dị otu ahụ abịa nyebe ndị ezinụlọ ma ọ bụ ebe ahụ anọ wee megbu ya emegbu, ma ọ bụ ebe emezuo ihe dị otu ahụ emezu, enyere ha nsogbu. N'imirikiti oge ọ chọpụtara na ihe dị otu a na a na-adị emebi ya n'ụzọ ọdịnala, mana ebe onye ahụ na-eje ụka, kedu ihe mere o ji wee dị otu ahụ? Oge m nụrụ ajụjụ ya wee bụrụ ihe gbara ọkpụrụkpụrụ ya ụzọ, m wee na-achọ ụzọ m ga-esi wee bụwa anya bụ aka oyibo nsogbe ka o wekwa anya ọtụta. N'ịkọwa anya bụ ajụjụ, achọ nka nye ya n'ụdị ihe ọmụmaatụ ka o wekwa anyị nghọta, dịka o si wee ghọta na ndị gboo bụ mmụọ ka ha gọrụ n'ebe ahụ bụ mgbọrọgwụ anyị. Ana m ekwu ihe a, anaghị m ekwu ya ka onye ụka, anaghị m ekwu ya ka onye omenala, anaghị m ekwu ya ka onye alakụba, ana m ekwu ya ka onye na-akọwa nkọwa maka omenala na ọdịnala Igbo. Ebe ọ bụ na ndị gboo bụ ọgọ mmụọ ka ha gọrụ, maka ndị na-asị na Igbo na-efe alụsị, Igbo na-agọ mmụọ. Oge ntolitere wee jụọ kedu ihe a na-eme, asị na ndị ha bụ ndị ọgọ mmụọ. Gịnị bụ mmụọ? Oge mpere mpe anyị na-agụ katikizim, abụ m onye ụka Katọlik. Ajụọ gị gịnị bụ onye bụ Chukwu, asị na Chukwu bụ mmụọ ọkasị akasị, onye ji aka ya dịrị n'onwe ya, o nweghị isi mbido nke ọ na-enwe isi njedebe, bụrụzie onye okike, o sebụrụ ụwa nke ihe niile. Ebe ọ bụ na Chukwu bụ mmụọ na Igbo na-agọ mmụọ, na-ajụ na ọ dị ka ndị nna nna anyị fa na ha esitara ezi. Ajụjụ ka m jụrụ. E wee jụọ gịnị bụ mmụọ? Mgbe ahụ anyị aza na mmụọ bụ ihe dị adị dị ndụ, adịrị afụ anya maọbụ n'onu ya maọbụ metụ ya aka. Ndị Igbo na-agọ mmụọ. Na nkọwa anyị nyere maka mmụọ, inene mara na ndị gboo na-agọ mmụọ na ha na-eso ite ụzọ. Gịnị bụ ịgọ? Oge ọbụla ị nụrụ ịgọ dịka ịgọ ọfọ, ịgọ ọjị, ịgọ mmụọ, dịka ịgọ ọfọ ka m nwere nke ahụ wee mee ọmụmaatụ. Abịa ebe a na-agọ ọfọ, ihe ị ga na-anụ bụ na ihe dị otu a ga-esi otu a wee mee. Ndị nọ ebe ahụ ekwuo ise, ịfụ na ịgọ anwa dịka ikpe ekpere, dịka ikwuwapụ okwu. Ya na ihe Igbo na-eme bụ na ha na-agọ mmụọ, ụzọ a bụkwa ụzọ esi ekpekwa ekpere. Ya bụ maka onye na-aghọtaghị ihe ọ pụtara bụ ịgọ bụ dịka ikpe ekpere, ikwubi okwu, ụdị ihe ahụ. Ya bụ ebe ọ bụ na ọgọ mmụọ anụma bụ ebe ndị nna nna anyị ha si wee bido, ọ dị mkpa nke ọnya bụ mgbọrọgwụ anyị, nke ahụ nyere ufia. Abịa n'aka nke ọzọ, ị na-anya n'ụka, asị na ụka bịara abịa na ndị be anyị na-agọbụ mmụọ tupu ụka abịa. Ihe na-aba wee dịka osisi na-abọ, osisi ụkwa nke anyị ma, ụkwa Igbo be anyị nke anyị na-apị mkpụrụ ya, lie nye elie maọbụ ya enyeta anya ata. Osisi ụkwa wee fuo n'ezinụlọ ofu onye, abịa jekwa n'ezinụlọ onye nke ọzọ. Osisi ụkwa oyibo, ụmụ nke a na-akpọ ụkwa oyibo, ọ na-adịkwa ka ụkwa, mana mkpụrụ ya na-amawa okpotokpo maka ndị ma ihe ọ bụ. Osisi ụkwa oyibo ọmụmaatụ ka m na-enye, wee puo n'ezinụlọ onye nke ọzọ. Anọkọta
ezinụlọ ndị a wee sị ndị a mba na ụkwa oyibo ha tọgburu, na nke a ọ naghị emetọ mmadụ aka, na ịpịcha anya na aka ga-eghe ejigbo oji, na ịbịa were mma gbuo anya taa ya, ọ naghị afịa ahụ isi gị, bịa ka ịfụ. Ndị be ndị a nwere ụkwa igbo nta wee bịa sorozie ndị ahụ nwere ụkwa oyibo wee na-atazi ụkwa oyibo ha. Ajụjụ onye a jụrụ na wee bụrụ na ọ bụrụ na ụkwa anụnwa wee nọrọzie, ụkwa nke a ha hapụrụ wee nọ n'elu wee lewe wee daa n'ala wee metọ ana, kedu ihe kpatalụ o ji ha eji ada n'ụkwa ụkwa oyibo ma ọ na-ada n'ụkwa ụkwa igbo? Ihe o ji ada n'ụkwa ụkwa igbo bụ maka gịnị? Maka na ukwu ka ọ bụ onye ahapụ ụkwa ụkwa igbo je daba n'ụkwa ụkwa oyibo, ọ daa n'ukwu ebe ahụ, ebe ọ ya emetọ bụ na ezinụlọ ebe anwa ukwu osisi ahụ ka ọ ya emetọ. Achọba ịza ihe ahụ metọrọ nụ, ewere aịza ejebe na mbara ebe ndị anwa ụkwa ha dara metọ ebe ahụ, ebe a ka ya na wee jekpochaba ya wee zachaba ya. O sibe isi ndị ọ ga na-esi bụ ezinụlọ ebe anwa ukwu osisi ahụ kwuru, ebe a ka ọ ya na-esi, ọma nnesi ebe ndị nwere ụkwa oyibo nọ. Ya bụ otu a ka m si wee chọọ iji wee zaa ajụjụ ahụ. Achọrọ m ka ọ bụrụ ihe anyị ga-etinyekwa nghọta nke anyị, welu ghọta ajụjụ nzalụ, ka ụnụ ghara ịjụ ime ama niile. Ana m eje ụka, ajụjụ nzalụ azagha m ya ka onye ụka, azagha m ya ka onye na-agọ mmụọ, azagha m ya ka onye na-enye nkụzi gbasara ihe ọdịnala. Ọ bụrụ na ọ gbagwoju oge anya, izitere anyị ajụjụ gị. Ọ bụrụ na ị chọọ ịtụnye ihe na ya, dewapụta ajụjụ gị n'okpuru ihe onyonyo anụnwa na anyị ga-afụ ya. Anyị fụ ya n'ihe onyonyo na-abịa na nkụzi ọzọ anyị ga-enye, anyị ga-ebu ụzọ zaa ajụjụ gị tupu anyị eme ihe ndị nke ọzọ. N'aka nke ọzọ, o nwere obere ihe m chọrọ ịkọwa, maka na imirikite oge ndị mmadụ na-eme ya bụ efie ọ bịa na-enye nsogbu mgbe ụfọdụ ọfịa ahụ nghọta. Ụfọdụ na-agụwabịa a na-ajụ, a na-asị na anyị na-eme omenala. Ihe m na-achọ ịkọwa na nke a bụ na omenala bụ ihe onye ọbụla na-eme. Ndị Hausa na-eme omenala, ndị ọcha, ndị oyibo ha na-eme omenala, ndị Yoruba na-eme omenala, ndị Igbo na-eme omenala. Omenala bụ ka ndị si eme. Eji wee sị na anụ niile nwere ka ha si ebe, na anụ niile na-agba n'ogbo ọwụ ya. Omenala ka ndị si eme, ka ndị si ekpere Chukwu, ka ndị si eyi akwa, ka ndị si eri nri ndị mmadụ na-eri. Abịa n'ala Igbo efu ofe onugbu, fu ofe ọha. Ịbịa na Hausa efutuwo fụ masa na ndị otu ya. Ihe abụ omenala fa, ọnnifa. Ya bụ ka ụnụ aghara ị na-afụtazi omenala ka okpukperechi. Okpukperechi dị iche, omenala dị iche. Ikwu okwu omenala ikwue ka ndị si eme, ikwu okwu okpukperechi, maka na ụfọdụ na-agwa mere omenala anyị, ha na-esinye na ụka ogo. Onwe ebe ọ gbara ụka na omenala, ụka dị n'okpuru omenala. Onwe ebe ọ gbara okpukperechi na omenala, okpukperechi dị n'okpuru omenala. Omenala dị n'elu, okpukperechi bụ otu ngalaba n'ime omenala. Ya bụ ka anyị na-aghọta ya ọfụma. Ịchọba ikwu na a na-eme ọgọ mmụọ, ikwuwadoro onye ọgọ mmụọ. Ịchọba ikwu na a na-eje ụka, ikwu onye ụka aghọta. Ekwuzina na a na-eme omenala, ọ bụghị omenala. Ọzọ dị ka ibia bụ na oge dị ugbu a na agbụrụ ọfụ anyị anụnwa, ọtụtụ ihe na-eme. Ụka ndị ọcha wetara anyị, ndị nna nna anyị balị anụ ka anya ọtọ ọfụ ụtọ ha na-aka ya. Oluzo tata ndị amụma ụgha wee bịa na-emezi ihe yiri ụka, mana ọ bụghị ụka.
otu aka ọ dịkwa na ọgọ mmụọ ndị nna nna anyị ha mere mee ya kwụwa aka ha ọtọ mee ya ha emetọghị anyị kpatara anụchara na onwe ndị ga-abụ ha nwụọ mgbe ahụ ọ ya gacha mkpụrụ ụbọchị anọ ahụ ha esibeghị isi ọ bụrụ ma onye kwụwara aka ya ọtọ ka ndị agbara ọfụ bịaziri wee na-eme ihe yiri ọgọ mmụọ mana ọ bụghị ọgọ mmụọ ọ bụrụ ihe ndị nna nna anyị ha mere ha na-eme ihe yiri ya mana ọ bụ ya ndị a na-eme ihe yiri ụka ma ọ bụ ya a na-ekpe ụtọkọsị ndị mmadụ anya onye ọbụla na ozie n'ọnọdụ gbagharịa wee na-agwa gị bụ onye ọma na-ege anyị ntị na ihe ị ga-agba mbọ na-eme ka ị wee ghara isonye n'ihe mgbagwoju anya anụnwa na-eme kịta bụ na ị ga-agba mbọ mara onye bụ Chukwu gị kwụba aka gị ọtọ. O nwere obi mmadụ dị n'ime ga-abụ ị na-eme ihe ọma ọ na-agwa gị na ihe ị na-eme bụ ihe ọma, ị na-eme ihe ọjọọ ọ na-agwa gị na ihe ị na-eme bụ ihe ọjọọ. Gbaa mbọ na-aṅa nke aha ntị. Ọzọ dị ka ịbịa gbaa mbọ na-ajụ ajụjụ na onye ajụjụ anaghị efu ụzọ. Gị bụ onye na-eje ụka o nwee ka ihe si libido gị nke ịma na ihe a bụ ihe ị ga-emenwu na ihe a bụ ihe mmụọ, ị jụọ onye isi ụka kedu ka ị ga-esi wee menwu ihe a. Gị bụ onye na-agọ mmụọ ọ bụrụ na o nwee ka ihe si wee libido gị ị jụọ ajụjụ. Ejena ka ije dakawe na ndị mmadụ na-eme maka na ihe a na-eme kịta ili ihe iche n'ọnya karịrị akarị. Ya bụ na nkụzi na-abịanụ anyị ga-akọwazi onye bụ onye Igbo. Anyị kọwacha anyị akọwa na asụsụ Igbo ezuru oke. Anyị kọwacha nke a anyị ewebatazie na mkpụrụ edemede abịa ịdị Igbo nke anyị kọwabụrụ n'onu ndị iti, mana n'oge dị ugbu a anyị ga-ejizi asụsụ Igbo wee sụọ anya n'ebe ọ ga-atọ anyị ụtọ ka anyị wee ghọtawa anya. Anyị ga-akọwa ihe dị iche iche n'asụsụ Igbo. Ya bụ gị bụ onye ọma na-ege anyị ntị, ana m ayọ gị biko ka ị na-esonye anyị n'ife a na-eme. Gbaa mbọ wepụta oge na-esonye anyị na ị ga na-amụta ọtụtụ ihe na nkụzi nke anyị na-enyegasị. Ọ bụrụ na anyị kụzie nkụzi ọbụla iwe nwee ajụjụ ị ga-azụ, bịa n'okpuru ihe onyonyo anụnwa deere anyị ozi, anyị ga-afụ ya. Anyị fụ ya na nkụzi ọzọ na-abịanụ anyị aza ajụjụ gị. O wee bụrụ na o nwere ihe ị nwere ike ịtụnyenwuru anyị na ajụjụ anyị zabụrụ aza edochaghị gị anya ma ọ bụ nke ike anyị wee malụ, dewapụtara anyị na ada amụcha ihe niile amụcha. Anyị aghọta, anyị ghọta ya anwa anyị abịa kụzikwala igwe ndị mmadụ anyị wee na-esonye. Ya bụ ka emesịanụ. Daalụ n'ihe nne.